Ndewo na Igbo ndị ọma afọ m bụ Amakekwu. Abụ m nwanne ụlọ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo. Taata bụ 24th September 2025 n'ọgwafọ ndị bekee n'ọgwafọ Igbo. Anyị abago n'ọnwa nke asatọ n'izu Igbo. Taata bụ afọ. Anyị ekene Chukwu Okike na mmụọ niile ya n'okike na-alụ ọrụ. Mmụọ niile na-eche anyị Igbo niile na-echekwazi anyị niile bụ ụmụ Igbo obi gasị. Ndewo nụ ndị ụmụ Igbo ndị ọma, na-ekene chi anyị, na-ekene agwụ anyị, na-ekene ndị otu anyị dị iche iche. Fere ka mmụọ niile nọnyela anyị ji wee nwee ike wee na-alụ ụlọ anyị bịara ụwa elu. Anyị na-ekene fancha n'ụbọchị taa na taa dị mma. Ndewo nụ. Nkụzi nji bịa taa bụ iyi agbagasịrị, iyi aṅụgasịrị na ndụ agbagasịrị na ezinụlọ na obodo niile dị iche iche dị n'ala Igbo. Nke bụ nwa Igbo, ị kwesịrị ịghọta na afa nna gị na-aza na o nwelu na ndị nna nna gị na o nwelu ife fa megasị, onwe ihe ife aṅụgasị, onwe ndụ fa agbagasị. Welu sachata afa nna gị i wee na-azụ ya. Nwee ife fa megasị laja fa chụgasị i wee bụrụ nwa fa wee na-aza fafa. Otu a ka ọ dị ụmụnna niile enweselụ iyi aṅụgasịlụ, enwelụ ndụ agbagasị na ụmụnna ma n'ukwu nne gị. Ife njesi na m ga-akọwa ya bụ ka ị wee kpachapụla anya, ngị bụ nwa Igbo, gị na nwanne gị na-emekọ ife, onye gị na ya na-aza ofu afa nna, ma onye ọ bụ gị na ya si n'ofu ụmụnna, ma onye ukwu nne gị, gị na ya na-emekọ ife, jikọọ ife, kaba arụ, ụba aka gị ọtọ. A mekete n'ọdị ma n'ọdị n'izu ebe a na-emegide nwanne gị, onye gị na ya na-aza ofu afa nna, ma ọ bụ onye gị na ya ofu nna jikọọ gị na ya na ụmụnna ma nnukwu nne gị. Emene maka onwe ife jikọọ gị na ba, ọ bụrụ dị ma nke ọbala mba. Nke a bụ ntọnarị ndị Igbo na-eme. A na-aṅụ iyi fa gbagasịrị ndụ ị na-amarụ. Ịnọdụ ebe a na-emegide nwanne gị ife jikọrọ gị na ya otu a, iyalụ ikwupụta ya, iyalụ isi na ịdịrọkwa ya, ịdago nsọ anị. Aja anị be nna ya na-eso ya, mmụọ dị na be nna ya na nnukwu na ife ya na-eso ya. Ebe a ga-ata gị afụfụ ya. Enwere ike na-eme ife a na-esiri gị ike, na-etinye ife a na-esiri ịma mma, ije na-achụ aja mmiri, na-achụ aja nka na-eme nka, si n'ime gị nka n'ime n'ofe na-agalụ ya, maka na ịdago nsọ a enwe nsọ, enwe anyị ji gị aja anyị ji gị, maka na o nwee ife ịda, o nwee iwu imebi ime nsọ anyị. Nwere ka ọ bụrụ ife ime nwanne gị na-amarọ, na ịkwugide nwanne gị, na imegide nwanne gị, na ị na ebe a na-emegide nwanne gị, onye ụmụnna gị ma onye ukwu nne gị. Ile ọnọ nwere ife ọpụta mba aja na-eso gị, o nwere ife ị ga na-etinye aka ga na-agalụ. Ị nwere ike ịma mma maka na ị nọ n'ụlọ ụka, ị nwere ike sị nọ ndị Igbo mere ya n'osi sọrọ eziokwu, nọ ndị Igbo, mana ndị Igbo anwa mere ya. Ị na-aza afa nna ị na-aza abụrụ afa gị, onwe onye na-aza afa ya. Ọzọ bụ na ị ka so n'ụmụnna gị nọ, ike wepụrụ sị na ị dịrọzi na ya na isorozifa. Oke niile a na-eke na be nna gị na-eketa nụ, a na-ekele be nna ya iji eketa nụ, ekenyelụ ya. A na-agụ ọfọ, aka ji ọfọ nọ na be nna ya na-agọlụ ụmụnna ọfọ, ọ na-agọnye, ọ na-agụ ọfọ ndụ mgbe niile, ọfọ ndụ mgbe niile. Ya ọ bụrụ na anọzi na-agụ ọfọ ndụ,
Nge nwa apụzi aje na-eme ajọ ife ka imegide nwanne gị ma nwanna gị, aja anyị ga-eso ya. O nwere ife itinyela aka ga na-aga, ị ga-adị ka onye agbala ụchụ. Akwa ịfụ nke a ejetara ya n'ụka, akwa ịfụ fire go, fire come, by fire by force, back to sender. Ụfọdụ na-adịbakwana n'ọnụ na-ekpe ekpela na-asị back to sender, back to sender. Ị na-abind ya amusu, ị na-abind nke a na-abind, ị na-cast. Ụfọdụ bụ onwe gị ka ị na-abind maka onwe ife imegasị. Ịma mma nọ gị ji onwe gị emetara ya na fasting. Ị ga-adị very careful. N'ide eme anything, ije ikwutoo nwanne gị, ma ifu dịka ife ọma na-abịala nwanne gị, ije onye ga-emelụ nwanne gị ife ọma, isi anyị emenala ya ife dị otu a, ịdago nsọ anyị. Ife ọ bụ nnọrọ na n'izu ebe ife ọma na-abịalụ nwanne gị, nwanna gị, ukwu nne gị, wee sị nye ife ahụ abịa na si emenalụ ife ahụ, ịdago nsọ anyị. Maka o nwere ọfọndụ a na-agụ n'isi unu niile, o nwere iyi ụmụnna gị nọ, ndị be nna gị nọ, ị na-amarụ, ịdago nsị ya. Akwụ na aghọta ya. Ụfọdụ n'ime anyị ụmụ ife anyị na-emegasị na-eme na ife ada agala anyị, ọ dị ka akala aka anyị echulechu maka ụmụ ife anyị tinyesịrị aka na ya, maka ije anyị na-ejegasị. Kabarụ na ebe ọbụla ị nọ, na ị na-ekwu eziokwu, na ekwu n'eziokwu, na ekwubala aka ya ọtọ, na ide eje imegide mmadụ ọbụla n'oge niile, na ị ga na-eze imegide. Ọ bụ dị na ị na-eje ụka, ọ dị n'ụlọ ụka nọ, akwasịghị emene mmadụ ife ọ ga-abụ ebe ya ọma ndị ma ofe ife aka ọ dị n'ọdịnala ọfụma. Ụmụ Igbo, obere okwu a na nkụzi a ka nsị ka m weta n'ụbọchị taa. Ọ bụ na imego nyocha onwe, anyị kwesịrị ịdị na-enyocha onwe anyị mgbe niile dịka reflective, ya na-enwego ebe anyị megide onwe anyị dafielu. Ọnya melụ ọ dịghị ka onwego ebe ijele ije na megide nwanne ya. Ife ị kwesịrị ime bụ na ị kwesịrị ijekwu nwanne ya ahụ imegide, wee gwu ya, kọlị ya ife ime. Ọnya confession, ọ ka Igbo si eme confession, ọ bụrụ nke ụnụ ka ị ga-ejepụlụ. Ọ bụ na o nwere ife ime megide nwanne ya, ị realize ya ada na ife a na ife mme nwanne m na ọ dịrọ mma. Ife ị kwesịrị ime bụ na ị kwesịrị ijepụlụ nwanne gị imegide, wee sị ya, nwanne m, nekwa n'ife dị otu a, nekwa n'ife mme, biko gbaalụ m. Ife kwesịrị ime, ọnya bụ confession, ọ kesịrị confession n'ọdịnala. Iwu bụ na ihe ejepụlụ onye ahụ wee sị ya na imele ife dị otu onye gbaalụ. Ọ bụsịa na ime enyi otu ọnwa bụ ka ị ga-esi wee nweta mgbaghalụ. Ime nwe anya ọnya bụ na ajị anyị ama nsozi gị, ọnya bụ na ọ bụ na ị na-enwe nsogbu maka ife ahụ ime, ọnya bụ na nsogbu nwa ga-akwụsị. Ọ bụ na ọ bụrụ ya ikpetara ya na nwe ife imegide gị maka ekwentị, ị na-ekpe ekpele progress promotion ebe a nka ndị ichie ebe nna gị ga-akwado na ọkwifu chi gị gasị ekpete na ọ ya agala ya. Chi gị na ndị ichie ebe nna gị ekwo mgbe niile, ịma mbube chi gị ụzọ, chi gị adịrọ against ndị ichie ebe nna gị. It's as common as that. Chi gị ga-adị n'izu ife ọma wee bịalụ. Chi gị na ndị ichie ebe nna gị ga-adị, ma ndị ichie bụkwu nne gị, na chi gị ga-adị na mma, ga-adị n'izu, ga-ekwekọrịta tupu ife ọma ọbụla elue ya aka. Ọnwụnwụ gị nke nwa sị n'oge elugwe mgbe ị ga-eji nata, chi gị ga-adị n'izu, ndị ichie ebe nna gị, ndị ichie faya adị n'izu, ewesị nke ị nọla ezugo n'elụzụ gị ife bịala owe ngwa gị natabazie.
akabie anya asụọ anya ọbụla ọfọ na mmụọ tupu akpọnata esi gị ngwa gị na-atabazi ya na nke nọla ezuga n'Igbo ọ nkụzi nsị ka m weta n'ụbọchị nke taa. Ọ ga-adịlụ nwoke mma, ọ ga-adịlụ nwaanyị mma. Unu bụ ndị na-akwado ọdịnala na ọtọ na anyị na omenala Igbo. Ọ ga-adịlụ anyị niile mma. Asị m ife ọbụla bụ ife anyị niile etinye n'aka na taata bụ afọ n'izu a ọ bụrụ na ife dị mma, ife na-eweta udo agamniru, asị na ọya na chi anyị na ndị iche ebe nna anyị na iche iche ebukwu nna anyị na mmụọ niile anyị na bayi wee bịa ụwa nọnyela anyị. Ọ sị m na ncha ga-ekwe na ọya aga na ọya adịla ya mma ịbụ nwa Igbo, ọdịnala Igbo na-ebi ndụ ziri ezi, ụgbala aka ya ọtọ, ọya adịla ya mma mgbe niile na Eke na Orie na Afọ na Nkwọ. Ndewonụ, ọ ga-adịnụ mgbe ọzọ, gbakọmesịanụ.